lukwa mmadụ n'ọfụma onye mee nke ọma ebulie ya elu si ejide nke oji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochitubelu Eze-Ana Ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochitubelu onye ọma na-ejere m ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochitubelu onye ọma na-ejere m ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Good morning viewers all over the world. Good morning, Eze-Ana Ugochitubelu. Good morning. We are here once again this morning to inquire from you. Thank you for giving us this opportunity today. So please, can you introduce yourself to the world? Okay, viewers all over the world, for the first timers, my name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Then for you, my friends that are following me, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba, anyị ga-achịkọta ya echi niile bụ Tuesday ụbọchị ikpeazụ n'ọnwa Ọktoba. Anyị ga-eji achụ aja dị iche iche, anyị ga-eje na mmiri chụọrọ ndị mmiri aja, gbagota na temple, chụtie aja to entities of powers, bụkwazi eburu wee mesara aka n'afa mmadụ dum so na ya bụ aja. Ọ bụrụ na ị chọrọ iso na ya bụ aja, ndị na-esobu na ya amarịgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ịchatị ya m na WhatsApp. I forward 3 prayer request gị, email donation token to the account number. Agwazie gị other details I need from you in order to book you. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere prayer request gị debe n'ọlta na-achụ aja na-ekwubi okwu na-aga ọfọ n'isi gị kwa ụbọchị ọbụla tinye n'ọnwa agwụ. I can tell you ike dị na aja a na-achụ n'igwe. Anyị abụrụ ndị na-eshow testimony na social media maka na ọ dịrọ necessary. Yes. So mana ihe na-achịkọwala gị bụ na aja esi n'ụzọ dị etu abụnye ọtụtụ ndị mmadụ elu. So ịchọ isonye na aja ihe ị ga-eme forward prayer request gị na 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ọ bụrụ na ime nke a, anyị ga-enwe ike wee rekọd zaa ajụjụ gị ma ọ bụ pukukwana gị. Dịka nke ọzọ ziwo maka ndị na-esonyere anyị n'eziokwu TV. Ọ bụrụ na ị laikiri nkụzi a, ị ga-anụta, ma ọ bụ na ị chọrọ ịma gbasara nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala ụbọchị ọbụla, jee na Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na YouTube. Ebe a ka ị ga-enweta nkụzi niile anyị na-akụzi ụbọchị ọbụla. Mana ọ bụrụkwa ndị na-esonyere anyị n'eziokwu TV, ị na-awọchị ya Nollywood movies, ị chọrọ ịda wọchị ya, ọ bụrụ na English movie anyị ọbụla ịwọchị na eziokwu TV, ị chọrọ ịwọchị ọzọ ma ọ bụ ishare mmadụ, jee na Ugochitubelu Movie Productions na YouTube. Our stories are true life stories and are very unique. You can watch it anywhere. Then ọ bụkwa nnọọ Igbo movie, Nollywood movie, jee na eziokwu TV Nollywood movies. Ka bụ ihe ị kwesịrị ịma.
ka ị na-anụzi maka Eziokwu TV na-agbasara ya ndị ọzọ, na-eshare our links na social media. Daalụ. Thank you very much, sir. Sir, biko ajụjụ izi nwere ike ịjụ gị bụ na kedu ihe mee onye jee rụcha ọrụ maybe ụmụ ihe ibu n'obi wee jee rụọ ọrụ but at the end of the day ya ha ya like your heart desire ma mbezi na mmezu ka ihe na-akpata ọdụkọ ọnọdụ Daalụ. Maka ya ma ajụjụ ya jụrụ bụ ajụjụ ọtụtụ ndị mmadụ nwekwara ike ibuka n'obi ihe na-eme n'obi ha. Ama na ajụjụ ya jụgasị ihe ajụjụ gasị na-esi na ajụjụ ndị mmadụ wepụtagasịrị. Na ka nkọwara gị maka na onye amara ebe a nọ n'ozu nwere ike oji ibu si n'ụkwụ. Ihe chọrọ ịkọwara gị bụ na uche mmadụ abụrụ uche Chukwu. O nwere ihe nwatakịrị nwere ike ịda ayọ. Example, ị nwere ike ịdọwa lantan etọdla nwatakịrị ka dị aka etolite na-ada ọdụ. O nwere ike ọfụja dị lantan ahụ n'abalị, naturally ọ ga na-estrechi aka ya ka o jee metụ lantan ahụ aka. Ihe ọ na-ayọ at that moment to touch that lantern. Mana gị nwa bụ okenye amarugo nne ka ndị Igbo ji atụrụ si n'ihe okenye nọ na wee fụna nwatakịrị rigogoro irokotiri na ọmafịa. Gị nwa bụ okenye amarugo na o jee metụ lantan ahụ aka na ọma ama ebe a esi wee handụl ya na o metụ ya aka, then na ọ ga-enwe injuri, then ọ na-abịa ibupụ lantan ahụ. Nwere ike na-ebe akwa n'ime obi ya na ị chọrọ imeri ya ebumnobi ya. Ọ ga na-ewere gị iwe. Yes, etu ha ka ọ dị n'ọtụtụ ndị mmadụ nwere ike ị na-achọ ịyarụcha ọrụ dị n'ụzọ gị maka na ị ghọtara how things work. Ị nwere ike iche na ọrụ ịlụrụ a garanti igo gị na ihe ọma ibu n'obi na-aya emere gị. Ọ bụrụ eziokwu ka m gwa gị, ndị ịlụrụ ọrụ dị n'ụzọ gị setụrụ gị na chi gị dị na mma, mee udo, kpọrọ ndị ichie anụ, lụọ ọrụ, setụrụ ya spiritual forces, chụọrọ ndị mmiri aja, does not guarantee na ihe ọma ga-esi n'elu si n'ala ego eju na akpa gị jegoro moto. Ọ bụrụ ihe ọ garanti. Mgbe ị na-ekpe ekpere, mgbe ị na-achụ aja, mgbe ị na-eme udo with entities of power si dị gị na ha so wee bịa ụwa, ihe ị na-eme ewu ya dọka house chores, that is ihe dịrị gị ị kwesịrị ime dịka mmadụ. Ọ dụ ka nwatakịrị pụta n'ụtụtụ jee zaa ụlọ, see efere, a kwesịrị ka ọ na-afụli onwe ya elu na ya eme ihe adị eme maka na dọsa ụlọ ahụ ọ zara na efere ahụ ọ sara bụ responsibility ya. So dịka mmadụ ị na-emedo ụmụ mmụọ gị na ha so bụ ya responsibility maka na o so n'ihe Chukwu ji kee gị n'ụwa. So ọ bụrụ ozi ọ bụrụ na ịlụ ọrụ dịrị gị ị na-eko na-agha emere gị nke a ma ọ mere gị nke ọzọ. Ọ dị ka nwatakịrị pụtalụnụ jee lụọ ọrụ dịrị anụ, zaa ụlọ, saa efere, ọ na-ekozi na-agha egburu ya efi. Anyị egburu ya efi maka gịnị? Na o mere ọrụ dị anụ. Ntu onye na-achịkọwara gị na gị nwa bụ mmadụ nọ n'ụwa na-emedo na-echukwa ndị ichie maka na ihe iji atụrụ ka anyị eji wee tụrụ gị. Imechakwa bụrụkwa onye ichie ụmụ ụgwa egbuekwara gị anụ. So onye na-afụta ya na ịdọrọ ọrụ mmụọ dị afọ ị na-ekozi na ime gha anị ya na Chukwu ojikwa ụgwọ. Chukwu ejiri ụgwọ, mmụọ ọbụla ejiri ụgwọ maka na ọrụ dịrị gị ka ị lụrụ. Nke bụ a chọrọ ka m kọwakwara gị, mana ịbatara ụfọdụ ndị mmadụ ji ada ụtọ ihe ndị ahụ because na ha ghọtara they don't see beyond their nose. Ka mmadụ ị nwere ike ọ bụrụ na ị na-achọ ka ebunye gị ike ka ị goo lezus, ọkwa eziokwu, mana mmụọ ya bịago n'anya na imedoro ihe ị kwesịrị imedo na ụmụ mmụọ kwesịrị akwụdoro ọrụ gị maka n'ihi na isetụrụrụ ha anịrị na ya lezus. Mmụọ enega anya sị na n'ebe anwa na ịchụkwọrọ ndị ichie, chụkwọrọ chi gị, chụkwọrọ ụmụ mmụọ kwesịrị ịda agbara gị ọgụ na-ebupụrụ gị nseke na ọnwụnwa n'ihi uke na ụzọ gị, mana ị na-ayọ lezus. Mmụọ wee necha anya wee sị na nwa na gị nwa na onwe gị n'ịdị vulnerable to every attack in the spiritual realm maka na ihi na imere ihe ị kwesịrị ime pụrụ ka nwoke si afụ. Mmụọ amarugo na igota that lezus na ndị kidnapper ya eburu. Yes, mmụọ nwere ike ịma
na o nwere ihe mgbochi ndị ajọ obi na ndị osi imi si na ụmụnna gị, maka na ọgbọ ụfọdụ ndị kidnapa nwere ike iburu use na ndị nọkwaghị nso. Yes, now o nwere ike ọfụ na ndị ajọ obi nọ n'ụzọ gị ga-eso gị imi ndị kidnapa ga-eji buru gị, ma ọ wụ n'anya fụ na n'igo moto na ọ ga-eme ka ndị ajọ mmadụ nọ na ụmụnna gị wụsara gị enye ule, wụsara poison, ma ọ bụ mmụọ ene gị anya fụ na iburu moto a na ị nwere ike ịnwụ na accident. Mmụọ nwere ike necha ihe ndị anya sị mba na onye dị ndụ ọtụkwute ife ọma. Mmụọ amarugo na ịdị ndụ na ihe ọma na-abịa n'ụzọ gị, maka na oge na-adịrị anya na a ga-eweziga ndị ajọ mmadụ niile ahụ ha nwụrụ. Dị afọ igozie moto ahụ ịkọ atọ wee rie ya bụ enjoy ya bụ ya ma wealth. So mgbe ahụ mmụọ nwere ike necha anya sị mba na ọka mma na-ebupụrụ ụdati ọnwụnwa nye gị ogologo ndụ, tụọ anya gị nwa asara ekpere gị ọkwa eziokwu, maka na ebinyere oriri lesus, mana mmụọ emegoro gị nke ka mma. So mana ihe nna-achọ gwa gị bụ na ezigbo aja ọbụla ị chọrọ chụọ ya ọfụma anọrọ invade. So ọ bụrụ na emere ọrụ gị etu anwa isi wee chọọ totensi ihe mere nụ ekpere ọbụla ikpere ma aja ọbụla echuru enweghị ike asị gị cherugolo na ọka fụrụ nwa jai n'oge erubere, ma ọ bụ na asị gị oke ntụ anya gị nwa ị ga-asị mana mmụọ asịrọ na ọ ya emere gị ihe na ọ sị gị nwekwuo ndidi. Ihe ọ bụ na mgbe nwekwuo ndidi ahụ ekpere ka asara gị agwa gị nwekwuo ndidi, mana tụ anya gị nwa bụ na asara gị ekpere. So ihe na-achịkọwa bụ na o nwere aja ọ bụla ị chụrụ asara gị, kama na enwere ike azara ya etu isi wee chọọ n'obi nke gị, ị bụrụ na azara gị ekpere. Daalụ. Thank you very much, sir. So another question m nwekwa ịjụ bụ maka ndị a na-eji arụ ọrụ mmiri. O nwere kịta asị anọ ndị mmiri ọ ya arụkọta ọrụ mmiri, ọrụkọta ya arụkọta ma still marriage ya na-emebikwa, relationship ya na-emebi. Biko enwe ike ịkọwatụrụ anyị ihe gbasara ọnọdụ dị otu a? Daalụ maka ajụjụ e jụrụ. Ajụjụ a bụ ajụjụ ọtụ ndị mmadụ na-ajụkwa. Ụfọdụ nwere ike isi na-agbara ya afa, ma ọ bụ na ya jelu ekpere ezie ya osi na ya bụ onye mmiri, na ya ejego rụọ ọrụ mmiri na vileji ha, na ya ejego na Naija, na ya ejego ebe nwa, na ya alụgo ọrụ mmiri were tọ ise isii, na disappointment ya ka na-enwe ya. Nke mbụ, ọ afa mmiri emi ga-edetamin weda actually na iwu onye mmiri. Nke abụọ, o nwere ihe nwere ike ị na-eme gị ị na-apụta symptom ya na ọ bụkwa ndị mmiri na-eme gị, mana actually o nwere ike ime ya bụ na ndị mmiri. O nwere ike ịma o nwere ndị bụ na akara oghere, ndị akara oghere na-awere ha aja na garị, ndị uke na-aghasara ha ihe, ha na-eboghị ndị mmiri. O ngwara ndị nwekwara ike bụ nọọ bad character ha mere na ha nụrụ di, ma ọ na-aghasara ha marriage ha, ma ọ ghasa marriage ha, ma ọ ghasa relationship ha, ha na-eboghị ndị mmiri. So ma kwazi na nwekwara ndị bụ ndị mmiri anwa na-aghasara ha ihe, enyeghị anya na onye akpọrọ ọrụ achọrọ ka o jee n'ihu ọrịa, o jere n'ihu ọrịa, e wee were ihe ahụ ọla ekere dị ya mkpa too much, too dear to her heart or his heart, e were ihe a na-agbanyere ya fim ka o wee nwee ike wee jee n'ihu ọrịa. So ọwụ na-agba mmiri emi amarụ truli nọ ndị mmiri. Nke ọzọkwa nwekwara ike ọ bụrụ na alụrụ ọrụ a mana alụrụ ya ọfụma. Yes, ọ nwere ihe na-achịkọwara ndị mmadụ n'ọrụ mmiri anyị na-alụ. Ọ bụrụ mmadụ kpọrọ ụdị ebe ile ọma isi na alụrụ ọrụ mmiri. Ikpe ile ọma dị iche na ịlụ ful ọrụ mmiri. Ikpe ile ọma nwere ike mgbe mmadụ kpọrọ gị were ọkụkọ were ma ọ bụ na onwere ihe ọkụkọ ochi, ihe o ji emerụ gị ile ọma ka o bere. Ị ghọtara ya? Mmadụ jiri ihe ọnụ eri jere na mmiri, o nwere ike ọsọ ya bụgo na bafụ juru eju, mana ihe chi ọba anọ adọrọ na ya, ọ dịla ikiri na ile ọma ka o ji ekpere gị. O nwere ọtụtụ ndị mmadụ nwere ike tuto na ndị a na-esetụrụ ndị a abụ ofu ndị. Ọ bụrụ na anyị nwa ịsa arịa bọsị anyị na-alụ ọrụ mmiri, bọsị aka na-esetụrụ ndị ọgbanje enu ala, bọsị aka na-esetụrụ ndị ọgbanje mmiri, bọsị aka na-esetụrụ ya spiritual spouse, bọsị aka na-esetụrụ ndị otu, bọsị aka na-esetụrụ ụmụada mmiri.
a na-esetụrụ ndị otu gị ndị agbara ọrụ nwere ike iwu ndị ejima ndị dada na ndị agbara ọrụ ihe niile all the spiritual forces gbogotigbo ọnya ka anyị na-esetụrụ that day. And because na ha dị ụba iji ofe ọkụkọ jedi a adịrị enough, ị kwesịrị iji ihe chọọ ọkpa anọ maka na mmụọ na-avalụ ihe chọọ ọkpa anọ dị enough for ha niile ike. So o nwere ihe ị ga-eji wee bịa ọ dịrị enough. Ọ dị ka gị jere ịnụ nwaanyị na obodo ijere ịnụ nwaanyị iru ebe anwa i were ihe eji abịa akụ aka n'ụzọ si na ịbịara ime ego ma ọ were ihe eji eme ego bịa na ịbịara ịgba nkwụ nwaanyị. Ọ bụrụ na otu ihe ndị ụmụ agbọghọ eso ha agbaghị ịta ihe bụ nwanne ha nwaanyị na tinye nke ndị ụmụ agbọghọ emezue ihe ma ụmụ agbọghọbịa ma ụmụ okorobịa ma ndị nne ma ndị nna ma ụmụ ọgwụ ndị ụka ha ya ezu ezu. So ihe na-achịkọwa bụ na enwere so many things nwere ike ime ka ndị mmadụ rụọ ọrụ mmiri multiple times without result. Nkwukwa enwere ike ọnwụ na-anọ onye mmiri ka ewe na-alụrụ ya mana ngwongwo ha ezuru ezu ha nwere ike iji ma ka onwe ndị na-agba ịta. Then nke ọzọzi nwekwara ike si n'aka onye lụrụ ọrụ alụ ma ọkwa sikwa n'aka gị nwe onye alụrụ alụ. So ihe na-akọsị ya bụ ihe buru ibu, ọ bụrụ ihe kọsụrụ nke onye a kọsụrụ nke onye a kọsụrụ nke onye a n'ọba afa mmiri emi ihe determine actually na onye mmiri ka ịbụ ọnyala ndị mmiri wụ the cause. Nke abụọ na etu a ga-esoro ya ka arụta ya ọfụma. Daalụ. Okay, thank you very much, sir. So ihe akọla anyị bụ ka ya ọ bụrụ ma ndị mmiri esetụrụ ha very well. Yes. Okay, thank you very much, sir. So biko another question anyị na-ewetakwa aka bụ based on maka ndị na-aga from one spiritualist to another and all that. Biko ka anyị nwere ike ikwutu maka ya. Daalụ maka ya bụ ajụjụ. Ọ nwere ndị na-esi na nkwụ wee na-efere n'ụkwa. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ ịbụrụ onye na-ajọmpụ from one spiritual altar to another altar, you can never be successful and progress. Yes, achọrọ m ka m gwa were secret ka mmadụ ndị ma nkụzi mana nna like ihe mmadụ ihe nji amatụ ka iwe ghọta ihe. Efu a staunch Catholic wuru etu si wee jee mgbe njem anyị nwabụ ndị anwa bụ ndị staunch Catholic anwa bụ ndị asịrị gaa ije n'ụka ma ọ bụ gụọ akwụkwọ na-abụrụ Catholic. Catholic trainụrụ they are faithful. Ọ bụrụ iwu onye jere Catholic from childhood from brocosry emeghị infant baptism from brocosry to societies in the Catholic Church. Ịgụ akwụkwọ Catholic ịfụ na ha na-adị very difficult before you convert them to any other religion. So gịnị ka m na-ekwu maka ya? Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu na ya bụ na ọ bụrụ na iwu staunch Catholic ihe pụtara ya bụ na ịbụrụ staunch Catholic ịdị well grounded. So ihe na-achịkọwara gị bụ na mana ịfụ onye Catholic anwa na-awa osi na Catholic o jee prayer ministry nka jee chọọchị nka okwu ha dị esi ike and ndị nke a ka na-aghọrọ izili. Ihe na-achịkọwara gị bụ na mgbe ọbụla and ịfụkwa onye na-abụ ahụ ya bịa o jee n'ụlọ ọgwụ nka o jee n'ụlọ ọgwụ nka o jee n'ụlọ ọgwụ nka onye na-etu a na-etufu nnukwu ihe. Mana ọ bụrụ na ị nwe ntenụ na o nwere ụlọ ọgwụ ị na-eje over the years that particular doctor ejidigo ya file ọ studigo etu ahụ si alụ ọrụ o mechara na dọkụmentị ya ihe o tiritiri gị ọ dọkụmentị ịbịakwa ọzọ o jikwa na faịlụ ya asagakwa faịlụ ya ahụ o jiri gị wee nwee deep knowledge of ihe na-aya na etu a ga-esi na-ama na-eji arụ gị. Mana mind ya ọ bụrụ na n'ịbụ onye na-awụ isi na hospital nke ba na hospital nke asị ka ije tụọ ikwe onye ọzọ ije nke mbụ na ịbịa n'ụlọ ọgwụ onye ọzọ otu ịkpa uto lab ibidokwa n'isi daji the level ị gafegara agafe na ọ bụrụ na ụlọ ọgwụ anyị na-ejebu ụlọ ọgwụ ị na-ejebu anyị jigo ya medical record ịbịa ana ọ marụgo na BP ga-arịkwara ọ marụgo na nke ahụ ihe ọjụcha ihe na-eme gị kwuo do ọgwụ ọsị gị si ji ekenye gị ọgwụ enyecha ahụ ọgwụ aka ma ọsịje gị ṅụcha ọgwụ ahụ ọ bụrụ na ọ kọrọ mma gị bịakwa ịfụna ya isi ebugo money isi ebugo everything maka ihi na ọ jibu ya rekọd. Mana believe in me ọ bụrụ na ijee n'ụlọ ọgwụ ọzọ ejiro ya rekọd ịbịakwa ọsọbjekti ya gị to lab ya ihe anyị na-agba ịgba afa afresh. Mana aka nte yi onwe ndị na-arụ ọrụ
O nwere ndị na-abịa na my temple na-alụ ọrụ for years. Yes, ndị dị etu ahụ I normally watch their back. O nwere ike onye a nwere ike onwe ka ihe si wee dị ọ chaachịkwa m na since 2 weeks ma ọ bụ ụbọchị ife afọ nwesi oke ngwa na ihe dị etu ị ga-eme emekwa ya ihe ọma normalize kwa maka na eji m rekọd ya onye nna wọchị bụ azụ ya. Mana ọ bụrụ na onye ọfụ ka ijelu odife akwa bakta ịgba afa. Yes, odife akwa bakta ịgba afa. And some treatment ụfọdụ ọ ga-enyekwa gị dịkwa ka dọkịta nwere ike inye gị try and error. Ọ machabere etu ihe gbasara gị ji alụ ọrụ. Example, o nwere onye ọya bụ ahụ ya fọmgoro drug resistant to one particular drug, mana onye ji rekọdụ gị agbadogo na onye go that particular medicine before na ọ rụrụ ọrụ na nke product ya nyere gị. O nwere ka ọnwụ na product contain chlorophyll ka o nyere gị na ọ rụrụ ọrụ like malaria drugs. Ọ bụrụ nke na-alụrụ onye a na-alụrụ onye nwe onye wuru na-atị bụ onye bụ ndị ọzọ. Now onye awa na-etriti bụ ga-ejigo kesi gị ọ dị emezi try and error, mana ije n'aka dọkịta ọzọ onye goro gị ọgwụ ka ọ mara reaction na ọ ya alụrụ gị ọrụ. Onye batara dọkịta ji awa ọbịakọta ọbịa wọd round ọjụọ ọgwụ kere ka o si eme gị ka o wee mara na ọgwụ ahụ o nyere gị ọrụrụ ọrụ. Ọ bụrụ na ọ rụrụ ọrụ kacha ya recommend you another drugs. So ọ bụrụ na ị na-anọ na nke ofu onye na-alụ ọrụ ọ kaara gị mma, ọ ga-eme gị save more money, ọ ga-eme gị unnecessary try and error ama abịa. Mana ọ bụrụ na ị na-awa obere oge pịam ije na nke onye ọzọ ịdị enwe ndidi ọ ga na-eme gị na-spend more, ọ ga na-eme gị ewere na-eme try and error. So if you ask me I will recommend you ịnọ one place. Mana ihe na-eme ndị mmadụ na ọ na-adị ndị mmadụ ọsịsọ. Oke enwere ike ọ bụrụ na mmadụ lụrụ ọrụ 3 weeks 1 month onwebere ihe efu like that pịam ntipụna. It doesn't work like that. Keesi mmadụ niile abụrụ ofu. Nwa onye ya abịa na nke gị lụsịarị ọrụ within the few days onwe testimony. Nwa onye ya ọbịa within 1 week, nwa onye ya abịa 1 month. Ọ dipendere ka keesi si wee dị and mmụọ tiri aka na ya bụ keesi onye. Ọ bụrụ ihe o tekere onye a ka ọ ga-eteke onye. So ana m recommend na ndidi amaka na-enwere huge advantage ma i maintain one spiritual altar. Mana ị na-eje n'ebe a it can become contaminated. Daalụ. Thank you very much, Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Daalụ. Yeah, another question nchekwa ịjụ bụ maka ndị a na-eme bedwetting. But I could remember one of my girlfriend ọ na-complain karị na ọ gaa na nke enyi ya nwoke ọ da-anyụ mamịrị n'ụlọ, na mbọsị ọbụla ọ gara nke enyi ya nwoke mba nke ọ ya anyụrịrị mamịrị and all that. Biko ka ihe na-eweta ụdịka ọnọdụ a? Daalụ. Ihe mere nọ bụ na ịma na ọ nwere ndị bụ na ha zọrọ ụkwụ na nsị ekperima. So o nwere ihe mmadụ nwaanyị nwere ike ime maka na o mere ihe ọ kwesịrị ime. Ụmụ mmụọ decide ya na ha ga-eteriri ule. Yes, so ihe ụmụ mmụọ na-eme nke ahụ ite mmadụ ule nye ka a na-akpọ mpịawa azụ. So o nwere ike mgbe ahụ ọ dị ka ife ọma na-achọ ịbịa gị ete gị ule na public. So ifugo na nke a na ihe ọ pụtara bụ na o nwere mmụọ ọ ji ụgwọ adị mmụọ ahụ ekpebigo na ọ ga-eteriri ule, ọ ga-anapụ ihe ọma dị ya dị n'ụzọ ya. So onye m na-asọnye esoro onye dị etu ọwa a ga-agbagoro afa mmadụ exactly ihe ka ọ sụrụ ya na. O nwere ike ọ bụrụ ndị amoosu, o nwere ike ọ bụrụ ndị akara oriri, o nwekwara ike ọ bụrụ ndị otu denụ. Mana ọ nwekwara ike ihe niile abụọ spiritual. O nwekwara ike onye dị etu abịa mụ na onye dị etu a mee kanselin. Enwere m ike ịchọpụta ma onye ọ na-abụ onye na-awa oje ebe mmadụ kpọghepụ afọ na-eri na-efu oriri ọsịga ma ọ ya adọ n'ite ka ọ dọọ n'afọ. Nwere ike nye red wine ọnwụ enye nke ọnwụ ọgwụchapụ nwa mbọtụ sị na ya abịago n'obi ọgaranya orichazie etu abalị ọgbọghepụ ike na anyị mamịrị. So o nwere ihe nwere ike ka ọ sị ya nọ ihe niile ka a ga-echeki. Nke ọzọ bụ na o cheki ihe ọ na-eri na taịm o ji aṅụ mmiri. Enwere so many things ya ka ọsị ya anyị mechaa onye a kanselin. Onye ka m ji asị gị o ji dị mkpa ịnọ n'aka ofu onye. Emechaa ya kanselin, ọ bụrụ na dị kanselin na-awụ ọkụ and na o tiri ya n'ọrụ then amazie na ihe na-enye nsogbu is beyond physical, not with spiritual. Okay, thank you very much, sir. Biko, ihe ọzọ nchukwu nwere ike ịjụ bụ maka ihe gbasara arụsị. Ọ bụrụ na arụsị, arụsị bụ ihe a na-efe efe, arụsị bụ ihe a na-efe efe. Mana arụsị a na-efe efe,
biko arụsị onwe ike ibutu onye aka ya dị ọcha maka ụfọdụ nwere ike asị na ha dịkwa innocent ma ndị arụsị gburu ya ka aka etinye n'ime ya wee jee gbuo. So ka ịkọwatụna anyị dịka nke bụ eziokwu bụ na ezigbo arụsị ara egbu onye aka ya kwụ ọtọ. Maka na ihe bụ arụsị bụ ọ bụrụ na eweta ikpe ezigbo onye ọbụla nọ n'ihu ezigbo arụsị amasị na-enye 7 days na-enye 1 week. Maka na onye ahụ Chukwu onye ahụ onye na-ekpe ikpe ijego n'aka legal luminary judge o wee sị gị na-enye gị within 1 week na ya atụ onye nga na ya enwe judgment. Ọ na-ekweta ọnyanwa bụ the final abịta ọnyanwa ọ bụrụ ọnyanwa. So nwere mgbe ọ ga-ejikwu like that ọ ga-asị gị na ya ga-file case ya try ya ka ihe si na up mana ọ ma enye gị the confirm date a ga-enye verdict. Ike adịrọ n'aka ya. Onye ọbụla nyere gị tụrụ mmadụ na arụsị nye gị the date ọ ga-eme ihe awụ ọgwụ ka ọ na-agwọ ọgwụ ka ọkụ. Maka gịnị ebe arụsị natural justice. Ịtụọ mmadụ ka ngwa etu arụsị si alụ ọrụ ka ị ga-akwụsị ịtụ arụsị egwu. Arụsị na-anọ n'ikpe nkwụmọtọ. Ịtụọ mmadụ na arụsị ihe arụsị a ga-ebu ụzọ mewu ikwucha etu o si wee dị gị ọ jụọ gị ma onye na-etu a emerikwara inform na ka ị bịa na tempụl na ịchọrọ ịtụ mmadụ na azụ mma ebu ụzọ mewu onye ahụ anyị eme ya inform na-ewetakwa kesi ya den kpọọ ya ọ jụzie na ọ ya abịa den ekpere ikpe gaba. Yes, mana ọ bụrụ na ọ bịara okwu ọnụ ya ọ bụrụ ihe a ga-emere ha udo emere ha udo. Ọ gwa na onye a sị na ya ma abịa ihe ị ga-emezi ewu ikpe gwa mmụọ na onye dị etu a na-enyekwara ya etu esi eme na mmụọ ka esi eme na mmụọ. Igwe onye mmụọ na onye dị etu a na-agwakwara ya ọ sị na o nwere ihe ị ga-eme ịmara ihe ị ga-eme gị mee. Mbunye gị uche mmadụ tụọ na arụsị isikwara ya na o nwere ihe ọ ga-eme ihe ahụ ihe mmụọ ji emere mmadụ ahụ isikwara na o nwere ihe ọ ga-eme kama ọ bụrụ na iji ụgwọ na-ayọ biko mana isikwara ya mara ihe ọ ga-eme ya mee onye anyụwa anwụ. Maka na onye ma anyị ya bụ na ikwuo ihe anyị kwuru ka ọ ga-ejekwajekwa mmụọ nọọsịrị ụdị ya ma abịa ọ nwere ya anyụ anwụ na-enyu anwụ ịghọtara ya ọ na-eprovoke anga. So tinye ile ọma na ile ọma ka eji na aga n'okwu. Ọ bụrụ na mmadụ na-etoro etu ezigbo arụsị si alụ ọrụ na-ebịa akọcha ihe onye a mere ọ bụgo na onye nke ọzọ abịara ịkọcha ihe o mere ihe mmụọ a ga-emewe obinie jekwu mmụọ nwe onye anwa onye ọ nọ n'ụwa nwere mmụọ nweghị kama o nwere ike mmụọ a nweghị abụrụ mmụọ ịmara ọdụ na ọ na-eme exist nwere ka ọ bụrụ mmụọ be nna gị mana dị ụtọ n'iwu onye eriri eri ịmara na mmụọ a na-eme exist gị na mmụọ a adịọkwụdị close o je complain ọrịa na ihe nwa ya mere mmụọ a esi hapụ ofeka na ofeka ka ọnwụ na nwere ihe ọma ga na-emekasị ọkọmplan ọrụ mmụọ ahụ ihe o mere ọkọmplan nchara mmụọ ahụ ihe gị nwa bụ onye nwa ya mere maka na mmụọ be nne gị na mmụọ be nna gị so weda ma ikwe ma ọ na ikwere ọ bịara gwa mmụọ be nne gị a na mmụọ be nna mmụọ be na-asị ofeka nwa a na ọrụ a na ife mara ihe ya eme gị mee ya ogbuo ya ọ ya eforo normal process ọ ya batara onwe ya ya atụ na arụsị within some time ọ nwụrụgo. Mana ọ bụrụ onye onye njenje dị ụtọ na anya na mmụọ be nna ya dị na mma yes onye njenje ahụ nwere ike onye na mmụọ be nna ya dị na mma maka na ọ na-echukwa ije tụọ ya na arụsị ya ịgwara ga-ejekwa mmụọ be nna ya na ihe nwa ya nwoke mere ebido kpewe ikpe ọsịsị nwa akwụkwọ nwa m kedu ka o si mụrụ ịta ekpewe ikpe ịgbanye etu esi ekusa onye nke egoola ya nke a na-ekpe mmụọ be nna ya ya abịa ka ọ bịa put o defense na onwe ya maka na ọ na-edochi ya mmụọ ahụ complain put o defense na mmụọ. And one thing about natural forces bụ na ọ bụrụ na ịdị guilty 2 of them will agree finally this my son emere ọfụma onye dị ga-apịawa ya azụ mmụọ be nna ya ahụ echighị azụ apịawa ya azụ. Ọ bụrụ nke ha na-abụ jikọrọ aka wee sị na irizavụrụ ọnwụ nwanne arụsị jide gị ọsọsị buru ji ebe ọbụla burughacha na be dibịa chụcha aja asị ya mba na ihe a na-eruru gị ya na ị ga-anwụrịrị isi ọsọ gbuo efi ma ihe niile onye ahụ anwụ. Mana ọ bụrụ na na-ekpebiri nọọsọ mpịawa azụ ka a ya apịwa gị nọọ ka ijezie kwụọ ụgwọ iji den ịma na-enwe ike bugharịwa onye a chụgba aja yọma ụmụ mmụọ kwụọ ụgwọ o ji na mmụọ asị oke ngwa ka emezieri ebere. So mana taịm ọ ga-ewe dipendịrị ụmụ mmụọ onye tiri aka na the case maka onwe onye ya achọ ka ije tụọ na mmụọ bụrụ onye aka dị ọcha
ma mmụọ ikwu nne ma mmụọ ikwu nna ma mmụọ ọ bụrụ onye nọ arụsị arụsị niile ahụ ọ nọ na mmụọ niile a na-eprotect ya mmụọ na-emere ihe ha niile apụta kwuo na line si na onye a bụ onye nke anyị ekpebesi ikpe ọ nwekwara ike ekpedokwa ikpe ọ bụrụ onye aka ya adịrị ọcha ikpe amakwa ya mana ọ bụrụ onye ike aka egwu ọzọ asị mba na ikpe amarị ya ọ na-afri gị nwa na onwe gị tụrụ mmadụ na arụsị nwere ike na-asị na arụsị a alụ ọgwụ ọrụ mana ọ na-eje nenecha ikpe mfu na ikpere ọ bụrụ onye kpọọ polisi na-ekpegwu so mana ịfụ nwa na ndị a na-asị gị na-enye na-anyere 3 days 4 days 5 days nwanne ma n'ọnwa month ọgwụ ka ọ na-akụ na-arụsị ihe na-ekwu na ya bụ na arụsị adịghị egbu onye aka ya kwụ ọtọ olesi na ndị ji hide ya ọnda ọgwụ were na-ekwu okwu na-egbusi ndị mmadụ na-asị na arụsị mere daalụ. Thank you very much, sir. Some people question ọzọ m mewetatu aka n'ihe gbasara ichi ọzọ. Ọ bụrụ na nna mmadụ echiri ọzọ mebi mgbe ọ nọ na nna ochiri ọzọ mana ọ nọkwa ndụ then nwa ya kpata ego nwunye nwere ike ichi ọzọ n'iru nna ya onye ọchịkwa ọzọ n'iru nna ya nwenye ya eme ya ọ ka nchọ ka ịkọwata ma ido. Okay. Originally onye bi na be mmadụ ada akụ flawa ọ bụrụ na nna gị dị ndụ na ị chọrọ ichi ọzọ kọsi demand na ị ga-ejegwa nna gị mpana chọrọ ichi ọzọ o wee sị gị oke nwa m ebe chọrọ ichi ọzọ mana na mụnwa ya echigolu yes si ya yes ichibe nna gị ọzọ ichibecha nna gị ọzọ ọgwụgwọdụ ichiwere nna gị ọzọ taa ịpụta echichie maka nna gị ga-abụghị okenye ọzọ den ichie mana ọ bụrụzie na nna gị bụ onye riri eri out of his own ignorance o wee sị na imechi ọzọ nwanne ọ bụrụ ga ana na-epụọ n'obi daji nkwa ngwuru nke gị maka na ndị Igbo na-atụ ilu si na nwata biri ụlọ kere mmụọ ọ bụrụ ga ana na-ịrụ kọmpandị gị mbịarambịara echi eze na ya nọ na adịghị enweta kaptịn n'ofu ụgbọkwa eziokwu gị na nna gị ama anọ n'otu ngwu iburu onye nze nna gị abụrụ ofeke so ọ bụrụ na nna gị kwechiri na ya nwe achọrọ ichi mana ị ya akwari ugwu dịka nna gị inwe ego ịchọrọ chibegoro nna gị ọzọ mana ọ bụrụ na nna gị bụ ofeke onye riri eri sị blood of Jesus blood of Emmanuel ya achọrọ ichi ọzọ n'ihe ndị ọgọ mmụọ nwanne ọ bụrụ na ị ka nọ under his roof na ị ka nọ within his compound nwanne imechi ọzọ yes maka na ọ kwụrụ ara ka onye kụrụ ya nọ and gị na ya na-aka nọ under roof mana ọ bụrụ na elogolo ha n'obi na nna gị iwe onye riri eri mana elogolo ha n'obi nke gị elu ụlọ kwa ngwuru n'ụlọ kwa ngwuru nụọ nwaanyị zuo ihe zuo onwe gị then ị nwere ike ịbịa forward for ichi ọzọ anyị echiwere ọzọ maka na iburugo nwoke kwuru onwe kwarụ ngwuru okwu onwe ya mana ị anọkọ na property of ya father's property na-asị ka ichi ọzọ maka na o asị na okenye nwata biri ụlọ kere mmụọ so mgbe ọ bụla ibiri ụlọ nke aka gị kwa ngwuru nke aka gị ọ bụrụgo a different home so ị nweziri ike ichi ọzọ ma ọ bụrụ na nna gị bụ onye riri eri si na ya chọrọ mana ezigbo nna kwesịrị ya esi nwa m chiwe m ọzọ nwa ya echiwe ya ọzọ ife ichie daalụ. Okay, thank you very much, sir. Akwa bidoro anya, sir. Okwu bidoro anya, sir. Sir, biko another thing m chọkwara ịjụ gị nchọ iweta aka ihe gbasara ikpu efi ọ igbu efi mebi ije na mgbe ndị ọgọ mebi na mmadụ nwere nna ya anwụọ o jiri efi wee kwa nna ya then ndị ọgọ anwụzie o jee akwa ọgọ gburu efi o nwere any repercussion o nwere any problem any future problem dị na ụdịka omume ahụ n'ọdịnala Igbo if mmadụ na-esi n'ụlọ mara mma wepụ ezi ọ bụrụ na nna gị nwụrụ anwụ mana mgbe ị kwara ya ọ bụrụ na be anyị enweghị ha na-akpọ mmadụ inimerụ nna ya efi yes ọ bụrụ na inimerụ ọrụ nna gị efi na nna gị nwụrụ then and jiri efi wee kwụ ya ime eji efi wojere onye ọzọ ọ ife nna gị aka n'iru ọhịa ọnwụ ga-egbu mmadụ mmadụ dị enweta mpịawa azụ ka mma alụ ga-atụ mgbe my grandfather nwụrụ ewu ka egburu
wee kwụ ya egburu efi that time. Yes, egburu efi ihe metara na egburu efi because of so many things maka na ọ nwụrụ n'oge a na-akpa asala, oge asala da ndị side be anyị ndị a na-edo mana asala da adị agba egbe adị agba gunshot. So a ga-eme mmemme akwamozu ndị a mana a ga-emedewe fọm ndị kọsaịn n'igba egbe. So o nwere ụfọdụ mmemme emerọ dị afọ ọnọdụ ka asị na akwaruru ya n'isi. Yes, because of that gunshot anwa. So mgbe a bịa mechazie ihe anwa emesịa ọdụzie mgbe emechazi chọọ ka emee ihe ndị anwa onye nọ n'obi wee kwechiri sisi ekwuzi n'okwu ya na-emechaghị ya na-emesighị ya ọ na-ese okwu denụ emesịa my father na onwe ya mgbe ọ yawara ahụ chọzie ka o mee retin afta ka ọ gwagido nwanne for a very long time. Nwanne ya kwere sị na ya na-eje ụka n'ime ya ọzọ ọwa ikwu ozu nkwa na-abụ inwe ike na-anụ maka ozikwa ozu nkwa na-abụ ụfọdụ ndị ụka na-ekwuchiri na ha ya emezi. So my father wee sị m okere mgbe ọ na-aya ahụ wee sị m na m enyere ya aka ka emedo ihe ndị a ekwesịrị ime emechọrọ oge nnafa nọ oge nnafa gbaa nkwu ya wee sị oge mụ na ya wee ka anọ na Disemba a ka ya eme natara anwa ọnwụ about 12 years ago. So wee kwụ ya nkwa na m enye ego ọ batazie na Novemba ọ wee nwụrụ ruozi Disemba. So ya ka etu a ka o si wee dị mana because of na nnukwu nna anyị anwa na-emere ọdata ihe efi anwa ha na-akpọ ịbọrọ mmadụ na mmadụ efi na-emere ya nyenwa mere mgbe my father nwụrụ anyị egburu efi na compound. Ejere m kwata onye ebe a na-akpọ kwata ebe a na-egbu anụ jee gozie anụ niile m chọrọ igo the blood efi egbusara ya na be anyị na efi egoro gorozie ya in parts wee mee the burial. Mana emesisi the burial anwa anyị sibezie ọnwụ na that our grandfather anwa na a ga-eme datin anwa bụọrọ ya efi maka na ịma abụrụ my father efi without abụrụ the grandfather. So maka na etu esi eme ibu efi anwa ndị ebe ụmụ nwa dị ya na ndị ikwu nne nwere paati a ga-ewojerefa. So ihe agwa ihe ebu mmanya je gwafa n'ụbọchị dị etu a na abụrụ nwa dị ya na afa bụ nna nna gị efi ha abịa werechia na ha emesịa ewojere ha shia ha onye ụmụ nwa dị ya na biya akpọkwa ụmụnna ya kekwa dị anụ. So o nwere ka esi eke ụmụnna ya ewerukwa nke. So anyị bịaje gbuo efi anwa wee mesetụrụ nke adata our grandfather then mesizie many years ago, some years back, mezie nke my father. Ya agwara m my father nke agwago onye go gị testimony etu bịara aka osi mee m gwara ya na mma akọrọ gị efi ma ọ bụrụ na onye m ụdị ego dị etu a nwanne o nyere m ego karịa afụrụ m ego n'anya na aghara mgba. So mee ya. So ihe m na-achịkọwara asistant now onwe onye m chọrọ igbu efi wee jere ife ma agbu efi wee je maka na mmadụ na-ebu ụzọ ma mma bido n'ụlọ ama. So ọ dị wrong ma ọ bụrụ na nna gị nọrọ na mmụọ ime ọ na onye gburu efi abụọrọ efi na be anyị o ruo na mmụọ ọ na-apasịmaga na egburu ya efi mana ọ wụzie na nna gị nọrọ ebe a nọrọ ịgba na ogbenye na-anọ ka ahụ adịrị ya ọkụzi nwere idea ogbenye na-anọ ka ahụ adịrị ya nna gị ruo na mmụọ ọ nọpịa ahụ maka anyịwa ndị egburu efi ọ ya ụdara Ogbuefi. So ruo ebe a na mmụọ nọrọ nwayọ denụ ọ nọzie ebe a na-afụzi ka igbuzi efi na-akpụjọrọ ndị ọgọ gị eme ọ na ya sị nwa m ete m ule ọtara ya ọ ya sị na ya adị m disappointed na this child because ị kwesịrị ibu ụzọ medogoro nna gị bifo imewe nne onye ọzọ ọnya bụ ihe ziri ezi. Daalụ. Ihe gbasara ohi ịkọwa kịta onwe ya nkachikwanụ ntị mee ya ka isi kwuo na nna onye anyị anọ n'ọnwa ya obezo na sị na nwa ya ọnwa kacha ntị gbuo ọnwa kacha ntị ọgwụ ndị o gburu ụfọdụ ọgwụ ndị ọ dabere n'ọya ọnwa o mere gị ebere ghara igbu ebudowe ego n'ọrịa ma ọ kwatuo biznes gị ma ọ gbana o mere gị ebere onye design bụrụ ọnwụ mgbe ogbu ka design dị igburu. Okay, thank you for this clarification, sir. So another thing bụ maka nwanne na nwanne dị n'onwe fa ịmara ihe na-emezi kịta ya afụ nwanne na nwanne ha na-enwe feelings for nwaanyị nke nwoke ya na-enwe feelings for nke nwaanyị to the extent ha na-abụ edinogogo onwe fa biko kụ azị nke nwere repercussion dị n'ihe and again na onwe ihe a ya emenwu dịka ndị a ka dịka feelings apụ from them and all that. Ụdị ihe na-eme etu ahụ ụmụ nwaanyị ekene m sọden mana mgbe ụfọdụ ana m ebelivu na ụmụ nne na-eme ụdị ihe dị etu a ọ nwaanyị ka anyị ajụ na okwu ofu nwoke mụrụ ha na mụrụ ụmụazị ndị a
yes maka na afụrọ m ka nwa ahụ nwanne m ga-esi gara ịda asọ m oyi ya m esifụ nwanne m ahụ m akwụrụ ọtọ aṅụrụ m kaị so ihe na-achọ ịkọwa bụ na nne na nna nwaanyị mụtara ụmụazị ụmụ ya na-edi n'onwe fa I can tell you na nwaanyị dị etu a nwere ike ajụọ ya ajụ ka adịshọ na ọ gbara n'ilo maka na ọ dị possible na nwaanyị nwere ike ịnọ ndị man's roof mụọ ụmụazị ịtọ mana ụmụazị ịtọ abụrụ the same father mụrụ ha ncha mana dịka omenala Igbo si wee dị as long as ego dị n'isi nwaanyị and they nwere formal nullification of that marriage either by court or by tradition nwa ọ bụla ọ mụtara ka bụ nwa gị ya so for that reason anwa o nwere ike ịmụtara gị ekperima so o nwere ike ndị ọmụta nwa ahụ ekweghị ya n'isi mana asị na ọnwa ya ma nna nwa ya so abazie etu a ụmụnne na-awa anyị na-eche na nwanne ka ha bụ mana na-enwe body chemistry na-react between them because na ha blood from same blood so mana ebe ọ nwụrụ ụdị ihe dị etu a mere alụ ka ọ bụ alụkwọ nwa anyị akpụ ya akpụ yes alụkwọ nwa ka ọ bụ maka na ihe ọ na-ebute na future buru ibu o nwere ike ime nwaanyị anụ dị iche ma ya tụrụ ime ọ nwekwara ike ime nke nwoke butere ya nseke nwee ike ọnụ nwaanyị ma ya mụtara nwa ma ọ bụ ihe dị aṅaa sentence a na-eme either the two of them leta so ekwesịrị ka akpa akwụkwọ nya bụ mmiri mgbe ọ ka dị n'ọkwụkwọ na daalụ. Thank you very much, sir. Yeah. Sir, because another one na-echi wetara aka bụ maka ihe gbasara mantle of leadership like otu ya mmadụ nọkịta nna enwe ike ichuzu nwa ya among the sons ọ ga-enye mantle of leadership ya tụ otu soja ka o yesi wee mee ihe ya ka just ịkọwatụla ya ndị Igbo na-asị na onwenu na-eke nke bụ eziokwu na ọdịnala Igbo ọ mmụọ na ndị ichie na-editamin ihe na-eme nke bụ eziokwu bụ na ọ bụrụ na mmadụ mụsịa nwa e nwere nwa na-enwe blessings of the father depending na etu onye anwa si mee onwe ya na etu onye anwa si wee dị close to nna ya ga-editamin the quantum of ngozi nna ya ga-agọzi ya so ngozi nna dị very crucial. You know why? You cannot say that you love your ancestors without loving your father. Maka na asị na onye ma nna ya marụ ndị gboo. So you can't say na ịmarụ nna gị na ịmarụ ndị ichie ebe nna gị mana nna gị ịmaghị ya gịnị ya adịọ na mma maka na nna gị abụ the representative of ndị gboo ahụ. His blessing is the blessing of ndị gboo. Etu agụghị onye ụka si ebelieve na ya pastor ya fara gị na-represent Christ na onye na-enye gị ngozi etu a ka ọ dị. So nna gị na-represent your ancestral forces. You need his blessings. So ọ bụrụ na for any reason nna gị a wee bụrụ na n'ihe ya for one reason or the other, maybe out of greediness because me the selfish na-achọ ka ọ bara gị nke m dịrị m nke onye ọzọ fuo then ọ bụrụ na ime etu anwa mmụọ na ndị ichie so nna gị a nwere ike reject that particular nwa anwa. Ọ bụrụ na ha reject ya then ha nwere ike on their own ha choose among all the sons onye a chọrọ ịgọzi. Adịghị eme na iwu na onye a ga-agọzirịrị ga-abụrịrị the first. Ọ bụrụ eziokwu ka mmakwa atụ ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ọ nwere onye a na-akpọ Jacob Isaac ọ mụtara ụmụ ya na gburugburu Jesi. Ọ ga bụrụ na ọ mụtara ụmụ ya niile ma Benjamin bụ the first son. Ịma nna mụtara ụmụ Israel agba na ọ mụtara ụmụ okorobịa 6. The last one bụ onye the choosing child. Mgbe onye amụma jere na bịa ewezi onye amụma jewe na agbụrụ Jesi ka o jee ebe a ka o jee nọ ntị ya ofu nwa ya bụ onye ndị mmụọ chuzugoro na-aga eme ya eze bụ David. Ewee jee ebe ahụ kpọpụtacha ụmụ ya. O nwere star a na-afụ n'egedege iru n'inwe anya nke mmụọ bịa ọ na-eche ụmụazị ya ọ nwere nke ọfụ that star of choosing one n'egedege iru ya. O wee jụọ nna fa chi ya ụmụ ọgwụna ọ sị na o nwere nke obere nwa jere ịkpụpụ atụrụ ọsị ya kpọọ nke a bịa ọ neghị anya ya na-afụ the star of a choosing one. Ọ na anya wee sị oke wee anoint ya
that David ya mecha bụrụ eze wee nye ụmụnne ndị na ama ndị tọrọ ya. So it doesn't mean not casted on stone na ọ ga-abụrụ the first. Yes, nke a ofu. Nke bụ ka nwoke ihe mara mme na family nwee ma ihe na ma family be nna. My father bụ the second son. Nyanwa the two dear to my grandfather, too close. Then n'ime na ọ dị ọnya ka onye nna m na mmụọ niile so nna m na ndị ichie nọ na ngwuru anwa choose na ọ ga-abụ the successor of my grandfather in terms of imi eze, inye ọfọ ugwu, inye ihe egburu jide ebube. So then oruzie mgbe my grandfather ya bagara ahụ, instead of send si je kpọrọ ya nwa ya nke ahụ, otu uzuo nke ahụ nwa ya anya na ya na onye a chọrọ ka ọ ha ndị over. O wee were ọfọ bụ the authority of the family wee nye my father bụ the second son. My father although mechasi displace ya anywhere, but the truth of the matter bụ na mụnwa na onwe m mechasi elu ka mmụọ mechasi echuzuo m ka m nwachie that ọfọ back to our family. That ọfọ ha na our family, ọfọ anwa echighara otita our old family ebe anyị si wee pụta obi. So all mmụọ na-echuzu. Then nke ọzọzi bụ na ọ bụrụ na imeta nna gị mma, eji asị blessing of the father, imeti ya mma, ọ dị mmadụ ga na-agụ ọfọ na-asị ndị ichie biko nekwana nwa ma gọzierenụ ya. And ọ bụrụ na ụgwọ na-ekpe ekpere ngozi nna anwa ya eme, ngozi ahụ eso that particular nwa anwa maka na nwa a na-erube isi. Then nke ọzọzi bụ n'ọdịnala Igbo, onye ọbụla bụ nna nwere authority idecide etu o si chọọ ike ihe based on humility na onye na-erubere ya isi. Abịa n'iko ka ọ mara ka ọ ya esi wee ka ọsọ ya bụrụ onye abụ isi, onye abụ ọdụ, ọbịa oke etu a ka etu a, onye nke ahụ the favorite child, onye larger portion, nye more wealth. Nobody in ụmụnna will dare to ask why. So onye ọbụla mana enwere onye afọ n'anya, onye atọ akwụsị chọkọ ya isi maka ndị Igbo na-ekwu na onwenu na-eke. So ị na-ege m ntị, ọ bụrụ na ịchọ largest portion from your father, be humble to him. Gosi ya ịfụnanya, igosi ya ịfụnanya ọma. Ịfụnanya abụrụ ihe a na-aghọ aghụghọ. Ị na-aghọ aghụghọ, ị nwere ike ide pretend onye a mana ọ na-akpụ mmụọ su ya na-agwụ ya na onye a na-epretend. So ọ bụrụ ihe a na-aghọ na mana ịlụ ọgụ onye a genuinely, ọ mmadụ ka ọ bụ ya ma genuinely, truly you love him genuinely, and onye ọbụla love genuinely will favor you genuinely. Daalụ. Thank you very much, sir. I appreciate your time. Inyere anyị iji wee jụọ ihe gbagwojuru anyị anya. Daalụ rinne. Ka nsị kwukwa before na ị ga-adị ka echi n'echi ada agwụ ahụ. Sir, biko nwee ihe nwezi ike ịgwazi the world, mmadụ niile nọ n'ụwa, maybe ndị Igbo niile ma ndị abụrụ ndị Igbo, everybody in the world, ihe nwere ike ịgwa advice you have to give to them, sir. We are all over the world. What I can tell you, keep on following us, keep on sharing our messages. Na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, na-esonyere anyị na social media handles anyị, na-eshi ya site n'ụzọ dị etu a ị ga-save lives, site n'ụzọ dị etu a gị nwa ya amụta ihe ga-enyere gị aka na ndụ, ka ị wee ghara ihe ifuru, ka ị ghara ịhapụ isi a na-agwọrọ ajụ gwọwara ike ajụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, achọrọ m ka ngozi nkwu okwu ngozi n'isi nwoke na isi nwaanyị ndị soro anyị, mana echefukwana na festival anyị Love Feast anyị na-abịa na December 1. Ọ mgbasa anwa ka ndị nọ na-arụsị a na-akpọ otu Igbanijele mgbe anyị ji celebrate Love Feast, ndị anyị kpọrọ Friends of the Temple. Ọ mgbe anwa ka ndị nọ na ya ji abịa achụrụ mmụọ aja pụrụ iche. So ọ bụrụ na ịwụ Friends of the Temple, echefu na December 1 bụ our Love Feast, and that December 1 bụrụkwazie birthday of Ogbuefi Eze-Ana Ugochitubelu. So ihe nyiwe ọ katara aka mana ọ ka m gwakwara ya ka ị mara n'ụbọchị akara aka ọ na-eri ngwọrọ na ihe akara aka ha na-eri ngwọrọ na ihe akara aka n'isi ka eji ekwu ya. So ihe m na-achịkọwara gị bụ na-agbasa ozi ọma ọdịnala, na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV ya na ozi ọma anyị na-agbasa. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwu m okwu ngozi n'isi nwoke na isi nwaanyị, ndị Children of the Temple and ndị Friends of the Temple, ya na ndị niile sonyere anyị na aja ọnwa Ọktoba. Ekwubie m okwu na-asị ndị niile ihe ọma niile unu bụ n'obi n'ọnwa Ọktoba, ndị nke ha emezubara, asị nke a bido taa na echi ka ihe ọma ahụ mezuola ụnụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile.
asị m na akakaka ya ma ụnụ na jijiji ya ma ụnụ, asị m na ilo na-asị na-egwu ana ọfọ na oge nwere mgbochi, asị m onye chechara ụnụ njọ bụ onye ọrụ iru, onye si ụnụ nwụọ onye ahụ nwụọ ka ụnụ ji akwụ ya, asị m onye ọbụla je gwọrọ ụnụ ọgwụ ya nwụrụ, onye ọbụla sịrị ka eme ụnụ na-ekarịrị ụnụ ụnụ mmụọ ilere eri oke n'ụbọchị tata bụ nkwọ mebe onye anwa ma ọ bụ ndị anwa n'ụlọ karịrị ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Nke ọzọzi bụ echefuna ịchọọ ịgba afa mmiri emi ma ọ na o nwere ajụjụ ị nwere, sendịa ya na WhatsApp nọmba anyị 08138243871. I repeat 08138243871. Ka ọ dịkwa n'ụbọchị ọzọ n'oge awa nke eziokwu. Daalụ na ndị YouTube ndị enyi m metara onwe m, ọ bụrụ na ị chọrọ isendịrị m meseji, private message only on WhatsApp, WhatsApp nọmba ị ga-eji nweta m bụ 08057837672. I repeat 08057837672. Daalụkwanụ.